Taa anyị ga-atụle otu n'ime nkwenkwe ndị Igbo. Nkwenkwe ndị Igbo ahụ nke anyị ga-atụle taa bụ osu. Osu bụ otu n'ime nkwenkwe ndị Igbo ndị mmadụ na-aghọtahie taa ma a bịa n'ala Igbo. Ọtụtụ na-ewere osu dịka ohu, ma taa anyị ga-abịa ịkọwa na osu abụghị ohu. Onye bụ osu abụghị ohu. Ohu maọbụ ịgba ohu pụtara mmadụ ịgba bọyị maọbụ mmadụ ịgba odibo na nke onye ka ya ma na nke nna ya ukwu. Mana osu ọ bụghị ịgba ohu ka osu pụtara. Ọ bụ eziokwu na osu na ịgba ohu bịakọtara bịa iyi, mana osu abụghị ịgba ohu. Abịa n'ala Igbo taa, enwere ụzọ osu anọ enwere n'ala Igbo. Nke mbụ bụ ndị na-agbara arụsị odibo, servants of a deity, dịka akpụrụsị kwuo ya na mkpirisi bekee. Ndị a bụ ndị rara onwe ha nye arụsị obodo ha maọbụ arụsị obodo ha nọ n'ime ya, si na ha ga-efe ya na ha ga-agbakwara ya odibo. Ndị a na-ahụ na a gaala agbara obodo ahụ ozi ma mekwa ihe o kwuru. N'ihi nke a, ha na-ebipụ iche ebe ndị ọzọ niile bi. N'ebe ndị a nọ, ihe ha na-eri bụ ihe ndị a chụrụ arụsị ha na-efe n'àjà maọbụ ihe e wetara n'ihu arụsị. Ọ bụ ya ka ha na-eri dịka nri ha. Otu ihe dịwanyere nnọọ iche ma pụtara ihe n'ebe ndị a nọ bụ na ha anaghị enwe ihe nketa, ha anaghịkwa enwe ihe onwunwe, n'ihi na ife agbara obodo ahụ maọbụ agbara ahụ ha na-efe bụ ihe nketa nke ha. Ọrụ ha kwa dịka ndị nchụàjà bụ ihe na-esi n'otu ọgbọrọ gafere ọgbọrọ ọzọ. N'oge gboo, ha na-asọpụrụ ndị dị otu a n'ihi na a na-ahụ ha dịka ọnụ na-ekwuchitere agbara obodo ahụ maọbụ agbara ha na-efe. Okwu ọbụla ha kwuru, a na-asọpụrụ ya ma domekwa ya otu ahụ ha si kwuo ya. A na-ahụta ha dịka ụkwụ na-agara agbara ozi. Ebe ọbụla ha gara, ezinụlọ ọbụla ha tinyere ụkwụ ma zie ozi ma ọ bụ kwuo okwu, anaghị ahụta ya na ọ bụ onye ahụ bịara bịa zie ya. A na-ahụta ya na ọ bụ agbara obodo ahụ bịara bịa zie ozi ahụ. N'ihi ya, a na-asọpụrụ ha ma dobekwa okwu ahụ ha kwuru. Ihe ọzọ pụtara ihe n'ebe ndị a nọ bụ na ha anaghị atụ egwu, ha anaghịkwa atụ ụjọ mmadụ, ha anaghị ele mmadụ anya n'ihu agwa onye ahụ okwu. Ọzọkwa, ha na-akwụba aka ha ọtọ. Ha na-ebi ndụ n'ụzọ ziri ezi. N'ihi ya, a na-asọpụrụ ha n'ihi na a na-ahụta ndị dị otu a na ha dị iche n'ebe ndị ọzọ niile nọ. Nke a dị nnọọ iche otu esi ele ndị bụ osu anya taa. N'oge gboo, a na-echi ụfọdụ ndị osu echichi. A na-echi ha echichi dị iche iche, echichi dịka nwaosu, eze nwaosu, osu agwụ, osu ji, tinyerekwa aha ndị ọzọ dị iche iche a na-etu ha. Echichi ndị a niile na-egosipụta nkwanye ùgwù ma na-egosipụta na o nwedịrị mgbe a na-ahụta osu dịka ihe ùgwù na-abụghị dịka ihe ihere. Ụdị osu ọzọ e nwere n'ala Igbo bụ ndị a na-emekpa ahụ maọbụ ndị a na-akpagbu akpagbu, persecuted individuals, dịka apụrụ isi kwuo ya na mkpirisi bekee. N'oge gboo, ndị na-enweghị otu ọ rịwụrụ ha, ndị a na-akpagbu akpagbu, ndị a na-emekpa ahụ, ndị ụwa na-atụ n'ọnụ, ndị na-enweghị onye ọbụla ga-adịra ha, a na-akpagbu ha ma na-emekpa ha. Ọ dịrị ike bụrụ site n'aka ndị ji ego, ma ọ bụkwanụ site n'aka ndị a na-ana aha ha ahụ, ma ọ bụ bụrụkwa n'aka ndị chere na ha nọ n'ebe dị elu karịa ebe ndị a dị. Ọ bụrụ na mmekpa ha akarịa, ndị a nweziri ike gbaba n'otu arụsị iji zọwa isi ha, iji zobe ndụ ha, ka ndị a hapụ igbu ha maọbụ ka ndị a hapụ imegbu ha, ka mmegbu ahụ kwụsị. Ndị a gbabara n'arụsị site n'otu dị otu a esila otu ahụ bụrụ osu. Ọ bụghị n'ihi na ha chọrọ ịbụ osu maọbụ n'ihi na ha chọrọ ife arụsị, kama ọ bụ n'ihi na ọ bụ na ha emeghị otu a na enwere ike igbu ha, maọkwanụ na enwere ike imekpa ha ahụ karịzie otu ha na-emegbu ha na mbụ. N'ihi ya, ha na-agbaba n'arụsị a iji zọba isi onwe ha. Ha esitezi n'ụzọ dị otu a bụrụ gịnị? Osu. Nke atọ, ndị ọzọ na-akpọ osu bụ ndị a tụrụla n'agha maọbụ ndị a tụrụ nga n'agha, that is prisoners of war, dịka a pụrụ isi kwuo ya na mkpirisi bekee. Ọtụtụ n'ime ndị bụ osu taa bụ ndị a lụtara n'agha maọbụ ndị enwudere n'agha. N'oge ochie, ọ bụrụ na enwude mmadụ n'agha maọbụ ndị mmadụ n'agha, a na-arara ha nye arụsị obodo ahụ. Ihe ekwu arara ha nye n'ihu arụsị obodo ahụ abụghị ihe ọzọ na-abụghị iji ha tụọ àjà ma mee ha ma manye ha ka ha fewe arụsị obodo ahụ. Ọ bụrụzi na ha adịrị ndụ na arụsị obodo ahụ egbughịzi ha, ma ha dịrị ndụ na-emekwa ihe ndị ọzọ na-eme na-aga, ha ga-esizi otu ahụ bụrụ osu. Ndị obodo ahụ niile
na ha ga na-ahụzi ha dịka ndị mbịarambịa ma jikwa ha mere osu obodo ahụ. Ha na ndị dị ala ekwesịghịzi imekọ ihe. Maka gịnị? Nke mbụ, n'ihi na ha bụ ndị mbịarambịa. Nke abụọ, n'ihi na a rara ha nye n'ihu arụsị. Ndị ha na arụsị na-emekọ ihe na ndị dị ala adịghị emekọ ihe. Nke a mere ha bụrụ osu. Mgbe ụfọdụ, a na-ebepụdị ha ntị iji gosi na ha bụ ndị a rara nye arụsị. Ọ bụ eziokwu na ha na-ebi n'obodo ahụ, mana mgbe ụfọdụ a na-ebipụ ha iche dịka ebe ahịa, ebe ụzọ, maọbụ na ebe ịkpa ka ha si ebe ahụ nwụọ, maọbụ ka nke agbara obodo ahụ si otu ahụ gbuo ha. Ọ bụ na-ebipụ ha iche, ma ha, ụmụ ha, ụmụ ha a ga na-ahụtazi ha dịka ndị bụ osu ma na-eserekwa ha esere. Ndị ọzọ na-ahụta dịka osu bụ ndị gafere oke ala dị nsọ. E nwere ndị nwere ike ịgafe oke ala ebe doro nsọ. O nwere ike bụrụ site na ihe mberede, o nwere ike bụrụ site na ihe akpachara anya mee. Na mmadụ agafe oke ala, ikekwe ebe naanị onye isi ala obodo ahụ kwesịrị ịga, ma ọ bụ mee ihe naanị ihe onye isi ala obodo ahụ ma ọ bụ eze dibịa obodo ahụ kwesịrị ime, onye a ga-esi otu ahụ bụrụ osu, n'ihi na a ga-ararazi ya ji ya tụọ àjà n'ihu arụsị ahụ. Ọ bụrụ na onye ahụ eburu ndụ, onye ahụ ga-esizi otu ahụ bụrụzi osu, n'ihi na ndị obodo niile ga na-asọ ya asọ n'ihi na ya rarara ya nye arụsị. Nghọtahie gbasara osu. Ọtụtụ ndị taa amaghị ihe bụ eziokwu banyere ndị bụ osu. Ha amaghị usoro na ndokwa ndị Igbo setịpụrụ esi eso ndị bụ osu. Ngwa gezie ntị. Ya na-eme ndị bụ osu taa bụ n'ihi amaghị ihe. Ngwa gezianụ ntị ka m doo n'anya. Oge ochie, site na ndokwa ndị Igbo setịpụrụ, onye bụ osu na onye bụ diala anaghị erikọ nri. Onye diala anaghị aṅafede onye bụ osu ụkwụ, ọ naghị akpasa ya aka. Ha abụọ anaghị erikọ, ha abụọ anaghị egwu egwuregwu, ha abụọ abụghị dị ije otu iko ṅụkọ mmiri. Ma taa, ọ bụ eziokwu, nwa diala na ndị bụ osu ha na-erikọ, ha na-emekọ ihe ọnụ. Nwa diala ọ na-akpasa osu aka, ọ na-aṅafe ya ụkwụ, ọ na-anara ya ihe n'aka. Onye bụ osu, ọ bụ na o nweta ego, ọ na-enye nwa diala, a na-ebute ihe dịka akpa osikapa. Onye bụ osu ọ na-ebute ihe dịka akpa osikapa kesaa, ma ndị diala ma ndị bụ osu, onye ọbụla ekerie ya ma rie ya. Ọ bụrụ na ihe ndị a niile na-eme, ihe nke a pụtara bụ iwu ahụ esetịpụrụ maka ndị bụ osu na-emebiela ya. Anyị niile emebiela ya. Ọ bụrụ na nwa diala nwere ike nara onye bụ osu ego, ha abụọ erikọ ihe, mmekọọ ihe, zụkọ ahịa, bụrụ enyi, mee ihe ndị ọzọ dị iche iche, ma o ruzie n'ọlụlụ ya mata na ọ bụ osu. Ọ bụ na icheghị na ihe bụ agwa onye ihu abụọ? Oge gboo, ndị ihe na-agara nke ọma bụ ndị nwa diala karịa ndị osu, n'ihi na ihe bụ mkpa ndị bụ osu bụ naanị agbara ahụ arụrara ha nye. Ma taa, ọ bụ eziokwu na naanị ndị ihe na-agara nke ọma wụla naanị ndị bụ nwa diala? Okwukwe a na nkwenkwe ndị Igbo a, ọ ka bụ eziokwu ruo taa? Anyị gwanụ nwanyị eziokwu, mmadụ niile bụ otu. Ka anyị wepụnụ nkwenkwe ọjọọ a n'etiti anyị, ka anyị jinụ mpoto machie echi ma tụtụrụ ụdara. Mmadụ niile bụ otu. Ka ahụ mkpọrịta n'onwe anyị n'anya, n'ihi na Chineke anyị bụ otu Chineke. Ntị ọ dịkwa?